Arrangio. Ebuka Obi is doing arrangio. Onye ji igu ka asị na ewu na-eso. Onye bu bọọlụ ka na-agbata akụ. Geenụ ntị ka ọ nọ vidiyo anụnwa Evangelist Ebuka Obi merụ gbasalụ ndị men of God na-agba ya mgba, ndị na-agba ya wọọ. Watch and the video. Kono ofu ihe na-eme na church. Kono ofu na politics abatago n'ụka. Ọ dịghị mma. Ọ dị very bad. Watch and the video first. Arrangio. Ebuka Obi is doing arrangio. We have never seen a thing like this in our generation. That somebody will be one place and mention somebody's case. And it happened exactly. Kora Chineke aka. Oh, Heja. That is why Heja chum kri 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 kri. If you see what we are passing through now, you will go and pray for me. Things fall apart. Do you know why they call that film Things Fall Apart? Do you know the reason? How many of you has watched the film of Things Fall Apart? Why do you think they named that film Things Fall Apart? That film is named Things Fall Apart because a boy, I think Okonkwo, was rushing to go and meet his father. Daddy. His daddy did what? His daddy collected cutlass and killed him. Things fall apart. Obroku, Obrilu. Anytime nobody is jealous of you, he never starts. The time you will know that you are beginning to do well is when people start talking about you. The people on the top will be talking about you. The people on down will be talking about you. You will know you are making progress. Am I speaking to somebody? Give somebody a high 10. Nobody talk about someone who is not doing well. I have told you people several things, right? Both those that submitted the ring here. Some of them that submitted sham here. They have paid all of them. Some of them, not all of them, to come out and begin to testify. That is RNG. The last revelation shows that about 7 of them has collected money already. And we are waiting for them and their video. And the people sponsoring them are some people you can never believe. Some men of God, top men of God are part of the sponsors. Some top men of God. That if I mention their name now, it's God forbid. And they brought big money. So actually, they put yesterday late. Put today late. Oh my God, Amen. Some girls will soon come out. Some girls will soon come out, but they will get pregnant them. Some will come. Listen to me. Praise God. You don't know how far these people have gone. Why suddenly all vehicles, all flights coming to Lagos to Zion? You may not understand. People that are sponsoring this satanic movement is the people you can never believe.
That is why I told you that things fall apart. Do you know why? Have I been saying this for a long time? Do you know I've been telling you this last year? Some dears have collected money to come out. Some people that submitted charm, especially some of them that get testimony here. Some of them that submitted their charm here. They have collected money. Sponsored by some clergy. May the agenda scatter in the Holy Ghost. Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, the Holy Ghost. You will see them coming out to speak indirectly. Some of the clergies are involved. Do you want me to mention their name? This matter, it will take a time we will begin to call names. Time is still coming. One thing I am very sure is that Zion members are solidly behind me. Millions of Zion members. His jealousy. Why will it be him? One day I know. Why it be my puta? Talk to one of you here. His generation will cry. Oh yeah, no. They have collected money. Some clergies have paid them. Ebuka must go down. That is their mission. What do you say? Holy Ghost! Is somebody crying that some members are coming from Imo State? As example. Somebody in Lagos is affecting somebody. I don't want to go to any details. But what I want to let you know is that they have some clergy have already paid some people. They have paid them good money to come out and begin to testify about Ebuka Obi. They are testifying will never stop crowd. It will never stop the anointing. Rather, it will increase it. If they do not go about to Akamisi Beginning. Next year, 2012. Chigidi in 2012. Do you know that the girl is still in the prison now? Do you know that one of the girls is in the prison? The girl came here with, most of you don't know, with the police. This one is happening in Lagos here. Lagos State Police is aware of this. That they buried 2,000 head on this altar. And this single stage was buried with 4,500 heads. That Anna and Chinonso are the chief priests. Amen. Do you know all the whole police that came to see me over that case? The police are saying that they are being sponsored by some clergy. This girl is in the three police stations as we are talking now. I was even pleading for them to release her. Praise God. Police came here with children. With children. It's not a small thing. Police came down with children. And they went everywhere they mentioned. They found nothing. The police told me some clergies are sponsoring them. They say all their members are coming to Zion. Now, this second move now is satanic. This one is things fall apart.
abụ m onye emechi ọnụ itinye aka ntinye ị na-ekwu ana m ekwu I don't have such anointing to keep quiet when somebody is lying against me. Praise God. Remember that our people don't, most of our people are not, some of the people that come here are not really smart. I know when I told the security, go and put camera in the whole Zion street. Because these people can go and bring dead body from mortuary and dump that person around Zion. It's not up for 1 week. We fix camera everywhere. These girls came with police here. Now, their new agenda is to meet some people that have testified here. Pay the millions. Post some that submitted their charm. And they say they will come and say it's arranged. May God give them problem that is more than them. Onye si na ndị ya arahụ ụra, ha ya arahụ ụra. Ọkwa ikichago di video ka nkwụ nke njebụlụ mmadụ ọkwa ifụlụ ụwa ifụlụ anyị nọ, ọkwa ifụlụ ụwa ifụlụ anyị nọ. Anyị nwa bụ ndị ojii, obi adịghị anyị mma, ikwu eziokwu. Anyị nwa bụ ndị ojii, obi adịghị anyị mma. Una mana kata una anọ na social media, ya na-afịa everywhere, Ebuka Obi this, Ebuka Obi that, Ebuka Obi. Una mana nwere ihe nne bụ mkpa ndị mmadụ keta na bụrụ ka apịa tu Ebuka Obi, nwere ihe ọzọ. The moment afịa tichi now, adanụ zone ya now, ndị a niile fụna adịrị gị ha na ezu ike. Ị na-ajụ bụ ka ị na ifunu ga-ege eni n'anya ụfụ, ka ị na ifunu ga-ege eni n'ibutu onye nkunu ana. Ebuka Obi a na-ekwu maka ya, ọ ya ma bụ the first pastor maọbụ man of God anyị nwere na Nigeria pụlụ go dịka crowd a. Ọsọsọ ya ma bụ the only man of God nọ na this country. And ebe kasị na-ewute m bụ nọ anyị nwa bụ ụmụ Igbo bụ ihe na-afụnye ọkụ niile a. Ọkụ niile efu na-enwu na ebe Ebuka Obi nọ kịta. Anyị nwa bụ ndị na-afụnye dị ọkụ. And ọ dịghị mma. No wonder eji wee kwuo that na onye na-egbu onye isi ga-achị awọ. Fugo. Jiri ni anwayọ. Ọ bụrụ sọnsọ Ebuka Obi man of God anyị na Nigeria. O nwechara man of God ndị kachakwu ya sef. So, ka ị na isi anya ụfụ anyị na-enwe n'ebe daman nọ. Ka ị na isi anya ụfụ anyị na-enwe n'ebe ọ nọ. Oge ọbụla Ebuka Obi, oge ọbụla Ebuka Obi. A na-adị ya. Ụnụ niile bụ ndị na-ada Ebuka Obi a, ajụ ka m chọrọ ịjụ unu. Ka o gosikwa m na amoosu kwụ n'ọbụ. Ka ị na-ebu n'ụlọ mgbe ministry ya bido. 29 o bido ministry ya, ka ebu n'ụlọ. Mgbe the ministry na struggle, mgbe ọ na struggle day and night, ka ọ dịchọ na that ministry grow. Ka ebu n'ụlọ oge a. Just capture from nowhere, maka na ụmụ fos na ọ ya ma bụ ozi ihe na-ewuzi nke ikpeazụ a now. Ya ma bụ onye nke na-eme now. Na-agba ya atakụ. Jiri na nwayọ wee fụ turn by turn. Kịta bụ turn Ebuka Obi ka anọ. Kịta bụ turn ya ka anọ. And until time a Chukwu si n'oge nke ya ga-eji wee gakwa. O nwere ihe bụ mmadụ ga-emenwu. Ọsọsọ Chukwu ga decide mgbe time nke ya ga-ejikwa wee ga. Mana for now godu, all these things if unu na-eme bụ promotion ka ọ bụ to him. Maka people na-amara onye ọ bụ before, na-anụkwu na-akpọ Ebuka Obi. Maka ndị Igbo na-ekwu na onye na-ekwu okwu ya nwere ihe ọ na-eme. The more na-ekwu okwu Ebuka Obi a, the more people na-amara onye ọ bụ before ga na-ajụ ka onye bụ Ebuka Obi a. The more fa ga na-eme research. The more fa ga na-enwezi interest n'ebe ọ nọ. So, unu na-enye ya bụ cheap promotion ka unu na-enye ya. Unu na-promote ya nwere amamụ na-amaghọ. Unu abụ the man of God na-agbụ ya awọ. Wolu nya nwayọ, ihe nne bụ turn by turn. Ihe niile turn by turn, jiri ya nwayọ. Jiri ya nwayọ. O nwere ebe a ga-ejikwa na akpọmasị na gidigidi a wee ga. O nwekwa ebe a ga-eji a wee ga. Since nji gebe ihe solo Ebuka Obi anụnwa, o nwere onye fopụtagoro evidence kwuo anything against the man. agbaghị kamera a na-akọ. O nwere onye fopụtagoro evidence so far.
ụnụ mmanụ nwe ya Ebuka Obi melu na-adịrọ mma na onwe ya na-eme na-adịghọ mma wepụta ndị evidence ka o nwere eji aka wee na-ekwu dị okwu ka adịmalike okwu a na-ekwu without evidence ọ na-abịa dịza ka ihe ụmụazị. Ọ bụrụ si na onwe ya Ebuka Obi melu unu bụ na social media, ọ bụrụ nwere ihe o meru na-alaiki họ weta ndị evidence ụnụ sikwa na arenji ka na-emekwu weta na evidence eji media arenji ka ịfụ ụnụ asịkwa na ọ dị fake gosi na ihe mere Ebuka Obi ji wee na ọ bụ fake unu gosi ya anyị ifuru mụ akwụkwọ bakta ga-esokwu wee condemn ya ma ọ bụ na eziokwu na-ekwu. Mana ọ this time na-apụta oge niile onye kegbanye kamera Ebuka Obi kegbanye kamera Ebuka Obi jikwanụ nle nwayọ afụbekwa m ndị ọzọ ịdrag their own pastors sọnsọ anyị ma na-eme ihe niile sọnsọ anyị ma na-eme ihe niile olu na nwayọ daalụkwanụ.